All I want is my money. I said my money. My money. Bọlị bọlị, ihe ị na-ekwu anyị na-enwe m iwe. Ihe ị na-ekwu na-enwe m iwe. No dey talk this thing. Ọ naanị m jigo ụgwọ. Agwara m gị sị gị na ụgwọ m jigo, m jigo ụgwọ a, mụ a ga-akwụkwana ya. Lee ebe ị nọ na na my site, ọ my site. Oh, okay. When, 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 when? Ihe ọrụ m ji n'aka, lee iron. Ma ego ole m ji zụọ iron ndị a? Lee ụlọ m na-arụ, lee ụlọ m na-arụ. Ụlọ a, project ahụ, ihe mere o ji dị ka eji ime ego m ji akwụ gị ụgwọ gị. Just relax ya. Once m finish with this my project, menye gị your money. Enwe ihe nọ na ego, ego m ji gị ọha ka ha fọfe ego m ji zụọ ala ka ọfọ nke m ji arụ arụgasị. Ego i jiri zụọ ọnụ ebe ebe ị tụrụ aka product. Ọ sị na ọnya nwụrụ. Eh? Ọnya nwụrụ. Ụlọ oke. Ma a sịrị ya na m ree achara, m rebiritatụ achara ama nyezie. Achara ahụ ga-achawa gị ọnụ. Achara ejiri ka ụlọ ụlọ gị nwa baso. Ị ka na-emetụkwa ihe ị na-eme enwe maka gị mere m aka ka ndụkwa ya. Chineke, maka Chineke kere m na agụmawụ nsi onye road safety n'ihe ị na-atụ aka ka ị nwere ịkpata nle ego ịrụ ụlọ onye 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 eri ote ọgọ m abala imega anya ote ka oke nwere ndosi kama mechie gị ọnụ ọsịsọ. Chineke akpọ gị ọkụ ote ka ị na-agahụ gị egwu nwoke ndị mmadụ wayo gị gbuo onye ukwu gị, gbuo onye nta. Ị bịara nnọọ ya mepe ala ili ya nga chairman kwe nwere sọka wee nga ka nga ka ala ili gị ga-end ma ọ bụrụ na ala ili gị Agala agala akparị onwe gị, agala akparị onwe gị. Ele ihe ị ga-eme? Agala akparị onwe a na-akparị gị. Meanwhile, bọlị bọlị, gbagodi onye a nkịtị ka ị ga ihe m na-agwa gị. This building now, ihe a na-akọ gị mara na anọ na roof. Erufuchara ha before m azụ ọdọ na ihe ndị m ji arụtọpụ ụlọ na-enye gị ọmanye. Before gị zụọ igbe a ga-eji eli gị ọwụdụ dọk ị ga-azụ, ị ga-asị ya before ịzụta akpati ozu, because panwụ pa ka a ga-eji ebupụ gị ngwugba. Ụmụ okorobịa anọ ga-ebu gị ote ngwugba ka ọ bụ John Dokoloko. Ọnwụ bụ onye osi o nwaba o, ọnwụ bụ onye osi o ozu na ọgbara aga ọhịa ga-agụrụ gị n'ehihie ma gị siri nke afọ. Wepụ aka n'ihe ọjọọ. Bịa side a, bịa. Bịa bịa, ụkwụ gị bịa makwasị nkịta arachara gị anya dịkpa ha ka gị na-atị eji onye eri otelekwa ihe oyi onye yi uwe mpe agahụje ya tọrọ gị aka sị ya ya arụ n'ụlọ nụ ụlọ nwatakịrị gara Malaysia ata ahụhụ kpata ego bịa hụba ya ihe ọnụnụ katindra onye ya n'oche mmadụ onye onye awụ wayo na onye a n'ime ọ sị ya mede big com mụ maka o ji bido wayo na kamgbe ahụ nwochikere ya na mma. Agwara m ya sị ya na nwochikere ya mma n'ụwa and since ahụ ọ ribetụkwara ya na mma. Ị sọrọ ibetụkwara onye Onye ọrị na-aga na mma gị gị chọrọ igwu nwa mmadụ wayo. Onye ka onye lekwe onye lekwe onye. Ị sọrọ ibere m na mma. Ele otu o si ree gị na mma ma gị yiri uwe mkpa ahụ ji uwe kwụchachara Ihe akwụcha. mere n'ụlọ, anọ m na ndị mood ịkụ gị ihe na anọ m na mood ịkụ gị ihe m na ọha na mood ịkụ gị ihe m akpọ gị ezigbo. Maka Chineke, aka gị kpam. Ọsụgba nkịtị. Enyi arapụgoro ihe ị na-eme, nye m ego. Bọlị bọlị, bịa. Nara ihe ego gị, kwụọ ya ụgwọ enwede ebe ọ gasị. Ị ga-anọ ga-akwụ ya ahụ eji ụgwọ ụgwọ Emmanuel ji ụgwọ nwa ya nwoke eji ọwụdị ihe ọma mere na ego kwụọ ya ụgwọ. Bọlị bọlị, enwere m obere situation na onye ahụ, obere situation. Ị ga-agawa icheta ihe m gwara gị. Ị ga-agawa mpụtazi ka m chọrọ gị ọmụmụ. Nara akwụ ya ego gị, ọ lakwala ndị hụrụ igbe ihe ụdị ị ga-ahụ ya ahụ na Enwere ike Cotonou. ịgawa maka ị nọrọ ọhịa, enwere ike ihe ị ga-ahụ ị ga-ala. Onwe dị ihe ọbụla ọ ga-ahụ. Gịnị ka ọ ga-ahụ ya si ndị afọ ọkụ ịzọ ụlọ ụkwụ na ịwụrụ ụkwụ ngwa azọrọ n'elu ihe nwatakịrị ji ego Malaysia ngwa ngwa ngwa. Ugodi na my property. Pụọ dala onye property gị. Ugodi na my property, emechaa mụ na gị gara. Ị ka na-akpọ ya property gị? Bịa, bịa. Ntinyere gị boys oyi. Ọkwa isi a ga-eti m n'akpati. Ntinyere gị boys oyi nwa Bịa aba. n'ime ebe a, bịa. Ma bụ aga m etiri gị boys Ebe oyi. mmadụ nọ. Aga m etiri anwụrụ m anwụrụ m. Ịsa na ka m tie gị na akịta ebe a, akịta ebe a wala ili m. Ikiriri m enyi. Akịta wala ili m. Ikiriri m eze. Eze ebe wala ili m. Maka Ị na-arịọ biko, ike ebe wala ili m. Gị tiga m n'ime ihe gịdịkwala. Ọ bụghị n'ime ihe ịsa wala ili m, ị ga-aba nga ahụ. Ọkịta ebe a wala ili m. Ọ gị da tiga aka. Ameli onye tiga aka. Ịda tiga aka. Ọkwa na-agụrụ onwe. Ịda ọ ga-abịa tiga aka ọkwa gị ka m na-agbụrụ ọtụtụ. Mba o. O bunyele m elu. Ele ihe na-eme? Ele ihe na-eme? Ị chọkwara ịnata ego gị? Ị chọkwara ịnata ego gị? Chineke ebere. Chineke ebere. Ọ gịnị kwuru na-eme ebe a? Ịnwụọ na ị ga-akwụ m. Nke ihe na-eme ebe a? It was at this moment that he knew Chineke egbuole gị. he fucked up. Ilesa dị mkpa ha ka m nọ. Nwa nwa gbọdọ dị ka m nọ. Ọ chọrọ isi gị na Onye na-eme ị na-ala ala ili.